Ee, ndị be anyị na-anụ na ife Anunuebe Nando kwuru. Asị m ka m tinyetụ ọnụ n'ife a. Anunuebe Nando nwere vidiyo o wepụtara na Facebook page ya wee na-akọwa etu o si wee jee Zion. Anunuebe Nando wụ dibịa ka ọwụ ọ dị ka dibịa ka na-egoro egoro ka mana ọmashogo mana ọfụ a ka m bido n'ụwa afe. Ịma na ụfọdụ zitelu m vidiyo a na-asị m na ma ọfụkwara ife Zion na-eme, na Zion na-eme ife ọjọọ, na Zion na-bribe ndị mmadụ, mana ndị zitelu m ife egeghị ntị n'ife Anunuebe Nando kwuru ọfụma. Anunuebe Nando galụ na nke Ebuka Obi. Ọ sị nọ based on ife o kwuru na page ya, Facebook page ya, ọ sị nọ gala ebe a ka o jiri Ebuka Obi gwọọ ọgwụ. Mana unu n'ezi anya unu afụ na ọ dịka ọ succeed ho, maka ọ succeediri aka anaghị afụ victory dance ya. Mana ka o jezila ebe ahụ ọ dị ka o deola ahụ na onye ụka ma onye dibịa bịazie nabata Chukwu. O wee na-akọwa na ọgaiman ka o ji eme ha, na o ji gbala ego ịnụ ka ọ na-ekwu na peji ya. Ọsọ na o ji gbala ego, na o jere iji Ebuka Obi wee mee ọgwụ, mana ọ dị ka ọgwụ ahụ o jere ime agaghọzi etu o si wee dị. Ọsọ na o ji gbala ego ka ọ gachala ebe ahụ pụta kere ife ọsị na-emezi. Ụfọdụ na-adachisi ego, ndị Zion a na-akpọ ya na-adachisi ego maka ịbịa, a na-akpọ ya na-adachisi ego. Nyanwa dewezi ahụ na ọgaghịlị ndị ụka ụnọ nụrụ ife ọ na-ekwuzi na peji, ọ na-akpọtọ ndị ụka ọsị ụmụ atụrụ Zion, wee na-ekwu na Christianity wee ife ọjọọ, wee kwukwa na Jizọs wee onye eriri eri. Onweghị ụdị ife okwuho, ọkwa ndị dashiri ego ya na ọmana ife na-akọ ahụ na ọmana ụka ahụ ụzọ, mana ka o jee ebe ahụ ka ọ nachapụta ha ego. Kwụ na anụ na ife mmadụ na-akọ n'ọnụ, mana inene ife niile a ịghọta na insincerity dị ife ahụ. Mmadụ adịghị sincere to himself. Guy man, oke ijele adachi ya ego. Now o nwere ebe ụfọdụ na-achọ ka anyị kwuo gbasalụ kele ife melu ndị Zion ji wee nye ego. Anọ ka o nwere ebe na Baịbụl enwe m ike icheta asị ọṅụ dị n'eluigwe, o nwekwana ndị ji ego egwu n'ihi otu onye njọ chegharịla echegharị. Ọṅụ na-adị n'eluigwe na ndị mmụọ ozi na-enwe ọṅụ n'ihi otu onye njọ chegharịla echegharị. Na nyanwa bịalụ dewa ahụ na ụdị aghụghọ, maka onye ọna mere ụdị ife ọ na-eme is a dubious person. Ọ mmadụ iji ụzọ aghụghọ wee nata ego. Ọ na-agụ mmadụ, o jee osisi ọyọ ha nụ si ha na-ekwu na agụụ na-agụ ya si chọrọ ya ego, mana o ji ụzọ aghụghọ jee bịakwapụta nacha ego niile ọ nalụ, karịwakwa ndị nyere ya ego. Unu eji emanụ onye aka kwụ ọtọ. So dịka ntị gwa gị, akwụkwọ nsọ si ọṅụ dị n'eluigwe maka otu onye enwere nchegharị, maka otu onye. Ndị Zion chọgasịrị ego, ụfọdụ che na bribe. O nwere onye si abịa mee fake miracle? Mba, nọ na ha chọrọ ego, ha dị happy. Etu esi si na ọṅụ dị n'eluigwe maka otu onye njọ chegharịrị echegharị, etu ka ndị Zion kwasi na-enwe aṅụrị na onye a na-akpọ dibịa. Ịma ife ndị a na-akpọ ndị dibịa ọjọọ a, ịmagazi ife a na-akpọ ha. Ha na-ekwu dibịa mgbọrọgwụ ndị na-agwọ ọrịa, na-ekwu maka dibịa ọjọọ. Ịmakwu na ala Igbo na-asọ asọ dibịa ọjọọ, ala Igbo na-asọ ya. Maka ụfọdụ eche na dibịa ọjọọ wụ omenala Igbo. Dibịa ọjọọ esoghị n'ife wụ omenala Igbo. Dibịa ọjọọ etego ha nọ, mana ọhanyawo onye na-eme ife dibịa wụ omenala. Enwere ezigbo dibịa na-alụgasị ọgwụ ndị mmadụ na-aṅụ ka ha wee dohụ, mana dibịa ọjọọ abịasị na dibịa ọjọọ bịala ụlọ ụka chigharịa, ndị mmadụ ya enwe ọṅụ, ndị mmadụ ya aṅụrị. Ezigbo ife ka ọwụ. Ndị mmadụ sendịkwa alụghị ego, ọ ezigbo ife. Ụfọdụ nwekwara ike ọ na ha na-esendịrị ya ego ahụ n'ụdị kịta ịhapụrụ dibịa nọka onye gba aka na o nwezi ife ị na-alụ. Ha na-esendịrị ya ego maka ọṅụ ha nwere.
ha sịrị ha bịa atịara ha miracle nọ na ha nwere ọṅụ. A na-emekwa n'Islam, yes, ndị Muslim na-emekwa. Ịbịa nọkọta kweta na ya onye Muslim, ọ na-enye ha obi aṅụrị. Ha bịa ha emewelu gị ọtụtụ ife maka na iwu onye Muslim, especially ndị be anyị ndị Igbo ndị Muslim, ha ji nweta ọtụtụ ife n'aka ndị Muslim ndị ugwu. Ha na-enweta izi ọ na-adịrị ha mfe, ọ dafịara ha ahụ maka na ha chọrọ ka ịnabata okwukwe ha. So ọ dị etu aha, ọ bụrụ bribe mba. Onye a na-esendịrị gị ego na-afụ na isigo n'ife dị ka ụzọ ọjọọ pụta na-efu gị ife, nyanwa na-enwe aṅụrị wee gbanyere gị ego ahụ. Ịbịazie fụzie na ịgaghịrị ha, mba, ọ gaghị ka ịgaghịrị ha, ịgaghịrị onwe gị. Itekwuru reputation gị na iteri pọtị, ọ nọ ka onye nwe certificate ete pọtị. Ọwụ na na-ejebu ndebe nke be dibịa, mmeje n'ụdị dibịa nke a, mma na-agbara ya ọsọ maka o nwere omume ahụ gosiri na ọ dịka aka ya adịghị ọcha. O dewere ahụ na omegide ụka, mba omegide hụ ndị ụka. Mmadụ ji aka egosi ụdị onye ọwụ, ọ sị na ọ gaghị na ọ gaghị ego ha. Ụnụ ka ọ na-ekwu na ọ gaghịrị ha. Ụfọdụ ya na-akụkwara ya aka, ụfọdụ dịka nsị egwu ụnụ, ndị na-akpọ m, ụfọdụ kpọrọ m na-asị m mụ na enu onye dibịa, mụ na enu na ndị ụka ji bribe onye dibịa. Bribe ha, o jechaga ebe ahụ nye testimony pụta, ha wee na-enwe aṅụrị n'ife mere na ndụ ya. Ọ nọkọ ịfụ onye na-ezigbo ohi, onye na-ezu ezigbo ohi, onye na-ese afịa, ọ nọkọta bịa ụlọ ụka, bido jewe ụka, soro n'ife a na-eme n'ụlọ ụka. Ọ na-enye ndị ụka obi aṅụrị. O mekọta nọkọta sị na o nwe ha ọrụ, ha na-enyere ya aka achọ ọrụ. Onwe ife a na-ege n'aka ya, mana na n'onwego ndụ mgbanwe. Mana Anunuebe na-afịa nọ dị na ọga ego ndị ụka. Anunuebe onweghị ndị ụka ịgaghịrị, onwe ka imelu ego a ha nyere gị wee go free will donation ka ọwụ. Free will donation ha na-enyekwa họsọ ngwa ka a na-enye ego. O nwere ife na-aza na mmadụ ego dịka ego inyere na onyinye ma ọ bụ ego inyere onye ayịyọ, iwego ya na ego pụrụ apụ. So asịsị na na-egaghịrị ndị ụka, maka ndị na-eji asị m mụ na-ekwu ife chọọchị Ebuka Obi na-eme, a na-eme ebe dị iche iche ndị Muslim na-eme. Obi aṅụrị ka eji eme na onye dị etu a, na onye dị etu a, ọkacha na iwuru bụ onye nọ the other side, asị na onye dị etu a anabatago Chineke. Ọkacha na iwu bụ onye nọ the other side nke a na-afụtụ ka ndị so ụzọ ọjọọ, ọ na-enye ya aṅụrị. Biko nụ ndị na-ene n'ife agbasa n'ozi a, maka ndị ejiri gị na-eme ka o nwere ife ọwụ, gbasasịa n'ozi a. Mgbe na ebe a ka mma hapụ ya.